na ya ga-eji nnọọ ihe asaa n'anya ma mara ma ọ ga-emewukwa ihe dị na ya. N'ihi ya ị chọrọ ime ihe ndị kwesịrị ime iji hụ na alụmdi na nwunye gị gara nnọọ siriri werere ihe ndị kwesịrị ime iji hụ na ị zara siwiti na họni alụmdi na nwunye. Mgbasonyere Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zuziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Ije Di Na Nwunye ụbọchị Mọnde ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo 100.7 ka ha bunye gị uche ma gbazie gị ihe ndị ị ga-eme iji chekwaa alụmdi na nwunye gị. Sonyere ha ma kporie ndụ dị na alụmdi na nwunye. Echo FM 100.7, the first news people. Onye ọbụla nwetara bebi alaferela ya bụ ihe na-atọkwa gbogbo ama mme na ghọta gị na nwaanyị odewele ọhụrụ ikekwe nwere ọmalịcha nwaanyị hụrụ gị sị ya bebi ya sị m yes I love you ekwu aka ya aka gị nara ya nọmba ihe a na-atọkwa amami na ghọta ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ kedu ka o si aga kedu ka eke si anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya na ya bụ ahịa ahụ ị na-ere ọkpa onweghị onye ị na-awagbukwala mmadụ ime eji m ekpe ya ọtụtụ ugboro na ihe ọbụla akpụtara n'agụgụ ite na ọ na-aga n'agụgụ ọnụ wom ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya gwa na o nwere ala ka o si kụọ elekere 5 nke mgbede na anyị ga-awecha ebe a maka ihe omume anyị bụ Ije Di Na Nwunye. Mgbanụ nwanna lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 3 gata elekere 5 nke mgbede. N'ihi ya uche bọbọ nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya na nwaada Clara nwoke ọcha anyị awụchala ịbịa mete gị mma mana asọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị Clara nwoke ọcha ọwawụ ha aha gị no be your name no problem Igbo ndị ọma chere ka m mee gị introduce ụdị chọrọ eze nwaanyị ekele m igirigi ọgọ anụ a na-agba egbe ya na-akpa nri ụta a na-agba eluigwe eze nkotonko nyere mkpuchi igwe ngwa eze nwaanyị nnọọ ebe mkpọ gị Clara nwoke ọcha ga-ejụwa m sọ introduce me maybe chakwa iji akọm ọnụ. It's okay. Eze nwaanyị nnọọ. Thank you for welcoming me. Okay, thank you eze nwaanyị. Igbo ndị ọma mgbede ọma ndị otu mmiri eji maka ọfụma ndewo no ya gazichara unu ndewo. Ama na ihe ngaji ịkọrọ gị agaghị adị gị mma na chịrị allow me to land. Allow me to land. Ama na ihe ngaji ịkọrọ gị agaghị amasị gị mana anaghị m akọ ya ka ọ masị gị. Ịma nwa oriọma ọkụkọ
si ihe o ji ebe akwa abụghị ka ihe ji ya ha ya ọkwa ka ọha nwee ike nụrụ olu ya ihe mere m ji aka akụkọ ndị a na-ekwu ihe ndị a bụ ka ọha nwee ike na-agbara m ama o memara machi ekwe onye ụta atala ya ya bụ nwa mbe agbaala ọbara ka ike ya ha ngwere si n'elu daa lee anya n'aka nri lee anya chere kene Clara nwoke ọcha agbawozila gburugburu go straight to the point kpokwu afa ọkụkọ so na-ebu ụzọ atụgbu tupu ya elo allow me ka m tụgbuo ngwere si n'elu daa lee anya n'aka nri lee anya n'aka ekpe onweghị onye toro ya sị ka o ji aka ya mee gịnị too onwe ya Clara nwoke ọcha ya bụrụ maka mgbalị ị hụrụ mụnwa Uchenna Clever ana m agbalị odegbu ka m gwọ hapụkwa na ihe ụwa bịara na-ebugharị m ine onye adịcha nnọọ ka all my effort onweghị mkpụrụ ọbụla ọ na-amịta Day Mike alọtabeghị agaala m na shop ya twice today alone ọkwa transport ka m na-agba aga for the record agaala m ebe ahụ chọọ ya ndị nebo ya si Day Mike never come back Siberia alone nke ọ gadere na village ọ na-anaghị alọta ọ gịnị mere nye ndị na-amaghị Day Mike bụ nwoke ahụ na-akpọ ụgwọ igwe Clara n'aka ya Uche point of correction the man never come back point of correction ụgwọ igwe gị please wepụ m out of it ọwụzi igwe gị nwa ụta na Chineke nwarala mmụọ m nye m mmụọ dịka mmụọ dove asị be quiet be calm like the dove onye o nyere mmụọ lion ilaikedo ya ọ ka m nwere iwekwe na-aga ikwe abụmọkụ na-ere ọzara dịsa ụta m nọ ndị chilled ndị cool ilaikedo ya na-etukwa mmiri oyi m ga-aṅụta ahụ onwe ebe m hụrụ nke dị chilled etandị chilled na-etukwa mmiri oyi m ga-aṅụta ịkarị gwa m na ịdị chilled ka m ṅụọ gị ebe niile jụrụ m nwe gị na-akọ agala m na nke Day Mike inode ma agaghị ọzọ before ma alọta ha sị ka anyị bịa mee program a Day Mike n'ode ịhụna nọ na fọt ahụ awụhụ from me don't worry aka nwere ndị bịara ụlọ ọrụ anyị ugbu ha si na ha hụrụ Day Mike mmadụ nwoke ụmụ okorobịa abụọ ọ wee hụ ya n'ọnụ ndị niile nọ na-agba gị kemgbe si na ha hụrụ Day Mike ha hụrụ Day Mike gịnị mere ọ na-enweghị onye na-ejidegode ya kpọta ya Uche ndị ihe mere ndị dị mpaghara ndị dị saịdị na-agada na-ahụ dị Day Mike onye ọbụla na-agbabata na ahụ ibiri mmadụ abụọ si n'ụlọ ọrụ anyị ugbu a ime onye wụ Day Mike ịkọwala ya ha Day Mike ọ na-eju ọwa ihu onye ọbụla dị mkpụmkpụ na-eji oji ya ghọọ Day Mike n'anya gị onye ọbụla gwara gị na ọ hụrụ Day Mike gị ikpere ime ihe nwe mmadụ ịhụ Day Mike ịhụ Day Mike ị ga-ama na ị hụrụ Day Mike maka na ị ga-akwụsị ihewe ọnụ onye na-ele Day Mike ọ dị brief gị na-akọ ihe ị na-akọ onye hụrụ Day Mike gbawa ya o na Uchenna Clever na-achọ ya ọ na-ahụ nanụ ka m ga-akpọcha aka tiere ọkụ ka akị Chineke ekwekwala agbapụla m ya n'azụ ịgbụọ m asụ na mgbede a Clara nwoke ọcha mụ na gị etinye okwu n'otu trauza gị hụ ya egbupụga ihe ọbụla ga-eme Uche gị kwecha m nkwa igwe ịzụta ya Uche ọwụ n'ụmụ Day Mike you want me to spark ịma Day Mike ọgala plati ebe a na-agbagbu ndị mmadụ but thank you Jehovah onye na-aka amụ mmụọ m dan I don't want to spark thank you Jesus spoke ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ụnụ manụ ka anyị si eme ya ịghọrọ na mgbede a mụ na nwaada Clara nwoke ọcha onye eze mkpọga ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọrọ gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ofofo ya mere nwanne gị ahụ ikpu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha mma gara mmanya zuziri nke ọma ji asị gị aṅụ na mgbọ maka na nke bụ mkpụ na-abịa na mgbede taa o nwere isiokwu ọwụ dị oke mkpa anyị ga-elebaki n'anya ịma asị ọ na-abụ ihe karịa si ma egene tụọ ya aka ya bụrụ na redio gị a ọ dị gị ebe dị anya bukọta ya nso conclose gbalie ya elu ghara anyị nke fọrọ ị hụrụ na mgbede a anyị ga-elebakene ya anya bụ ọghọm dị n'ịmụ oke ọtụtụ ụmụ na marriage di na nwunye ga-anọ ha ma ụdịrị ka ha si akpata ego ha ma na iri nri ọnụ na-ara ha ahụ
13 amụọ ha 15 Chukwu na-azụ nwa. amụọ ha 17 ndị bi na 2 rooms 17 children. Uche na-ekwudu 2 rooms dị mfe. You know? A na-anwa. ndị bi na 1 room. 1 room. only una 7 children 9 Mama m tụ asị eme detin. n'ọchịchị Tinubu a. Ma majik a na-eji eme ya. iri nri ọnụ na-arụ n'ahụ. O nwere ihe dị iche na mmadụ ji ego na-amụ ọtụtụ ụmụ amara kene ka a ga-esi edowe ọnụ na-ekwu ya mana iri nri ọnụ na-arụ n'ahụ. mgbe ọbụla ka gị nwa bụ onye nke nwoke na-abọ nke nwaanyị a sam ịbọrọala ya sam ya wụ machis awọrọ ọkụ. Eziokwu. Ọ na-adị eche eche. ịbọrọala ya sam o cherela gị ole a ajasa ya aka ọ dịla ime Piam. di gị gafere ala piam gị gaa were akwa ime kọrọ ọja ino o mere ala gị nwa ịdịla ime Exactly. ọkpatụ gị aka ịdịla ime ahụ ya metụ gị ịdịla ime Piam. he ka ọgani Awa. ịmụkwana ya na-ara ahụ ozugbo ị na-agara ụlọ ọgwụ ịnyụ ọnụ ya ka mamịrị nyere ọra Piam. a na-ekwu na ọwa ihe ọjọọ mana ọ na-adị mma mmadụ ikowe akpa ya ebe aka ya ga-eme gịnị ga-eru Simple. mgbe ị bịara bịa kpọpụtacha ụmụaka ndị a ụwa Ị ga-ete ekilizi carrot. nke a na-ere pure water nke a na-akwa baro nke a na ndị agboro na-eso nke a nọ n'ebe a na-agbachacha ụmụ nyanya ihe ndị a ka ụmụaka ndị a na-eme gịnị na-aganye aka na ya maka na ime n'ụwa dịara ha unbearable. unu eme n'ụwa abụrụ ihe isi ike wee mee gịnị nye ụmụaka ndị a. nwa nke iku n'aka 2 months ka ọ dị nke tọrọ ya the only 1 year difference of 8 months. eferishi iwe ndị ka ha cha na ọ eferishi. o nwere ndị nke na-eku nwa n'aka di ha akpọpa ha pa Uche hara. Akpakwala aka ebe ahụ. adịwakwa ime ọzọ Akpakwala aka. ozugbo ọ na-amụpụ pam gị nwawo nwoke etinye ha ị ga-egbude nwaanyị ị ga-egbude nwaanyị ọkwa nọ n'ahụ ka a na-eme ihe niile a. n'ihi ya na mgbede anyị ga-elebakene ya anya bụ ọghọm dị n'ịmụ oke ọtụtụ ụmụ ndị bụ ụmụ nwaanyị hibru ịkpa ha aka n'ọnụ Chineke na-enye nwa Chineke na-enye nwa ịmaghị nke ga-awụ kọmishọna ịmaghị nke ga-awọ gọvanọ ịmaghị nke ga-awọ minista asị ị na-azụzighị nwa gị ama m ị na-aghọta ị na-ajụkwado onwe gị ịmaghị nke ga-awọ amdrọba ịmaghị nke maka na nwatakịrị a na-enye ya ezigbo ọzụzụ is likely to ịla n'iyi. Otu a ka ọ dị. Gị kpọpụtacha ha ụwa kpam chịsawa ha agụmakwụkwọ 0 aka ọrụ 0 nri ọnụ 0 ha na-esogharị ụmụaka ndị larala n'iyi. Kedu ka isi chee na ụmụ gị a ga-aba uru? No future for them. Kedu ka isi chee na ụmụ gị a ga-eme gịnị ga-aba uru? Unu bi na 1 room gị mụọ ụmụaka mụọ 9 na 1 room. Inija abam n'anya ụtọ bawo. Ụta na-eche eme majiki. Bịazie were kọtịn dị maka etie ebe gị na nwunye gị na-aproduz ụmụaka ndị a. Ụmụaka aproduzuru kọtịn bụ ihe na-edi maka eti unu lee ha ka ha jasịrị ka inweta ebe a na-arahụ ụra. All of them together 5 children n'otu akwa ndina 10 children n'otu akwa ndina. Ma na o nwere ndị ihe a ga-agba ketekete na mgbede a mana ọ ka anyị na-ekwe ka ọ na-eme gịnị ka ọ na-ede anya akpa gị aka n'ọnụ gị si Chineke na-azụ nwa gị chefuo na onye na-enyere onwe ya aka ka Chineke na-eme gịnị na-enyere aka. O nwere ihe a na-akpọ ignorance nwere ihe a na-akpọ amamihe mami na-aghọta. Onye si mmadụ egbula ya gbara egbula ya ejila aka ya eme gịnị egbu onwe ya. O nwere ndị ihe isi ike ha nọ n'ime ya ugbu a ha nwa ji aka ha dọtara onwe ya. Amami na weta ihe isi ike ha na-agabiga ka ọ dị ugbu a ha nwa ji aka ha mee gịnị dọta ya. Ugbu a ịmatazie 1 penti garị ọ naghị ezo. Ụmụ gị adọ ya vamo. Aduche otu ụmụaka ugbu a si eri nri. Chineke ndị achọghị mma ma ego ahụ bataga ma ọ bata afọ ha first. And inwe option. Inwe option. Inwe ka isi gaa zụta half bag of rice 1 week charara m ị ga-ekopu nwukwu ihe a. Ị ga-ekopu nwukwu ihe a gị nwa bụ onye nke nwoke gị na-arụ ka jaki morning and the night gị na-arụ ka jaki gị na-walk round the clock
eji ole nne gị kọkọrọrọ m agbaka m mbọ ọwụ nri ọnụ ịdọghịcha ihe ndị a niile dọghịcha ya iru ụlọ ọkwa nri ọnụ ka eji ya akpa blọkụ nkịtị ịkpọghị no achievement maka na ị pụtara ụwa ime gịnị ịzụ ụmụ gịnị mere ị na-achọghị ịmụnụ ka ị ga-azụli gị lee nụ pọketi gị anya ọ dị oke mkpa ka ị hapụkwa ịnwụ ebe ị na-azụ ara ụmụaka ebe oke ọtụtụ ụmụ gaji igbu gị amami na aghọta ọ mụrụ nwa zụọ nwa ya o nwere ndị ya bụ ekwu ga-adị na-ada sọnha na mgbede a mana ebe a wee ko ebe anyị na-ekwu ya ka ọ dịla ado ọfụ gị ofu gbanyụọ redio gị ọ masị gị gbalikwuo ya elu amami na nghọta ọ bụ otu ebe arị oke ọtụtụ ụmụ mmiri tasara ala n'ala nwaanyị gị adịghị ime mmiri tasara ala n'ala onwe ka eluigwe si gbanwee ị gara gị nwawe onye nke nwoke agara aga mezie akwa ndị n'ụlọ chebiri nwaanyị gị echebiri iji atụwa ya ime ọzọ ka ọ mụ ha akpa ọzọ ka ọ mụ ha ọzọ kedu ka nwaanyị gị ga-esi nọrọ intu ya ezi ụmụ atọ ọ na-adịrị ya tinye ụtọ na man na-eche agba the match onye ma na-aghọta beta striker na strike kwanụ nwaanyị ya kwanụ David Raya ọ na-eche bọọlụ gbogbo David Raya na-ewo ọwọla piam nwaanyị wụ akpa aza ịbọ ya charara m ọkụ enwuru di gị gafee gị n'akụkụ ịdịla ime o metụ gị aka kparara m ịdịla ime ịmụkwana ya na-adịara gị mfe na anyụ ya ka mamịrị ọ dị eke wee baro ya mụọ ka ị ga-azụli igetụwa anyị kekwa ụmụ atọ ụmụ anọ ise ọ bụrụ na anyị nwa ga-agba gị ụmụ ole ị ga-amụ ijide ego mụọ ụmụ ijide ego mụọ gịnị mụọ ụmụ akwụkwọ nsọ sha bịa n'ụwa mụba go into the world and they multiply ijide ego mụchiri ụmụ ebe ọ bụ na ị ga-eme gịnị ị ga-azụli nsogbu adịghị no problem mana ị na-eji ya ego nwanne m nwoke ị ga-azụli 2 3 4 isi oke isi oke mara na ịmata gara ihe enwe ike zuo nwunye gị sie ofe ya nọgodi 2 days nkịtị tupu ya na-agụ gị nwekwana ike nyekwana ụmụaka ndị a ọzụzụ mere gịnị dị mma kpụkwana blọkụ ha kwana nga ha gị kasike ewu ka unu gị rụtatụkwana nwa ụlọ ọgodo 2 rooms 3 ya kwanụ nke unu ọ na-anọ ịga ịma na oke ọtụtụ ụmụ na-eme nwoke ọ naghị enwe mkpụwa okwu n'ezinụlọ nwoke mụọ ọtụtụ ụmụ otu a na-anaghị azụnwu ha ịnọrọ otu ịkpọrọ onwe gị man ị naghị azụnwu ụmụ gị ị gaghị enwe ọnụ okwu n'ezinụlọ ọ wụ ị na-abara ụmụ gị na-abara gị ị na-abara ha na-asa gị maka na ha ma na ọwụ gị nwa na ị naghị enyeju ha afọ ị naghị arụ ọrụ gị asị iman o nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a ụwa na-agba ha 10-0 ha nwere goal difference of -9 -10 ha ka na-achọ ka aka chigode up maka na nna ha enweghị mgbọrọgwụ o nweghị mgbọrọgwụ nna ha gbanyere ha ịma life anyị nọ n'ime ya Clara nwoke ọcha tupu ị na-asọsi ide ị ga-enwerịrị mgbọrọgwụ foundation ọ dị mkpa nna gị nyere gị to start from. Thank you. I can win a big agbakwasị ụkwụ. Ma ọ na-abụghị ya ụwa ga-ebukata gị aka. Belụsọ ma Chineke ọ gbatara ọsọ enyemaka ụwa ga-ebukọta gị gịnị aka tuleke n'ebe nna gị akwụkwọ ọzụghị gị ọrụ ọmụghị gị nwa ụlọ onweghị nothing ala onwe nwere ndị nke otu mkpụrụ ala enweghị atọọlụ enweghị ịmakwa ọdụ onye ahụ ịsọsid Chineke mee ịma ọdụ onye ahụ asị mgbasọsidie n'ụwa ịma ọdụ ya maka na ụwa jigode minus nigos difference na-ele idi ha chai cheki enu ga-eji minus nigos na-ele idi gị ya bụrụ ihe ka ọtụtụ ụmụ
nke ọzọ wee bụrụ nwere ike nwoke a na-agba mbọ o nwere ọtụtụ ụmụ nwoke per day a na-akpata ha 15,000 naira mana n'ihi ọtụtụ ụmụ ọ na-ebu ha ọ na-ebu ha aka gwugwu you know they reach anywhere. ọ na-ebu ha aka ọzọ dị ka ibe ya wee bụrụ ha amụtabeghịkwa lesson ha ka nọkwa na-amụ aka nọkwa na-agba match n'ike ha ka nọkwa na-amụ azụ igwe n'ike you know akpa gị aka n'ọnụ ga-esi na Chineke na-enye ọmụmụ chi na-enye ọmụmụ chi na-enye nwa chi na-azụ nwa gị na-aghachi ha ihe chi nyere m so naanị ka chi nyere ọ dị egwu na mgbede a tupu anyị eleba ya anya bụ ọghọm dị n'ime oke ọtụtụ ụmụ anyị chọrọ ịjụ gị bụ onye na-ege anyị ntị na mgbede a sị ya kedu ụmụ ole i chere dị mma di na nwunye ịmụ di na nwunye na-ejicha ya ego kwesịrị ịmụ ụmụ ole ka i chere mere gịnị dị oke n'uche nke gị kedu ụmụ ole how many children i chere na di na nwunye na-ejicha ya ego kwesịrị ime gịnị ịmụ nyekwanụ gị ma na-alụbeghị nwaanyị maọbụ na-alụbeghị di ịlụọ nke gị ole ka ị ga-amụ ole ka ị ga-eme gịnị ị ga-amụ o nwee na ndị mụkọtara ụmụ agụkọtara ha chi agụla chi agụla ị ga na-agụ chiọma chikamso chimde chike chidiebere chika dibịa agụkọtara ha chi agụ amami na wata nye niile a na-agụ n'aha o mee na gịnị ọgụla ifi na achọdo ịkpọ onye ka na-akpọzi onye ka bre na aghasala heka gịnị ọ dị egwu ike gwọrọ ụmụ ole ka ị chere ezinụlọ na-ejicha ya ego kwesịrị ịmụ dabara adaba ịmụ gị nwa bụ onye na-ege anyị ntị na-alụbeghị di ma ọ bụ nwaanyị ịlụọ nke gị echi ole ka ị chere na ị ga-amụ how many you want give birth to asị ọmatụ were onwe ya ma wa atọ mmụọ tere ozuola o amami na wata ndị ọgaranya barawa o amami na wata ọ banye fọị mara na nwaanyị m manyere m ka anyị na-aga o mana m nwee ịkpọ ụkwụ na 5 mara na efuola m ya bụrụ na ị nwere ọsịsa kpọbata tinye ọnụ n'okwu na mgbede a nwaanyị ọma gaa n'ihu na akara ekwentị were akara ekwentị a bụ 0911-20,022 0911-20,022 ji kpọbata maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ịkpọbata biko gbuo okwu gị nkenke gbapụ ya ọsọ nye gịnị nyefee mgbede ọma mgbede ọma o. Ndewo. Uche la Clara. Ndewo. Otu unu mere taa. Anyị dị mma o. Ana m ekele akwa Chineke n'isi unu na-eme anyị obiọma wee. Ndewo. Aha m bụ Aṅụrị esi m agọ na-akpọ. Okay. Onye m chọrọ itinye n'abalị ahụ na di nwoke na-eche ahụ akpọ ọrịa gị. Ịmụta atọ site na amara Chineke gị kelewa Chineke n'ọwazie Chineke ihe a ga-eji wee zụwa ha nwa ga-agazie o. Ndewo ya gazie ọ n'ebe ahụ na mgbede a lọvụ nwaka eze adị m mma o ma nna m mee ka m mara okwu nkasi obi ndị a na-enye nwa ha ụlọ Chukwu na-azụ nwa ashị okwu nkasi obi ndị a mụrụ 12 na-eji akazi onwe bụ Chukwu na-azụ nwa ashị o nwere nke mbi na ya ada ọ gotere ahụ ike agwụla ọ gụrụ ma chi na-emere ma chi sitere ma chi chiri asa chi agwụla nga ahụ so ụmụ atọ dị mma ụmụ anọ ọ dị mma ụta nọ na ụtọ ihe mmụọ ụmụ atọ ọdọ okwukwu agwụla ọdịka ọwa abịa amụọ otu ma na-agụgharị aha dị iche iche ụmụaka ga-abụ uru ebideju ya dị talk of price of the management we have got both them Ndewo ya gaziere gị nwoke na-agba ọkada ji ụmụ 13 nwoke na-agba ọkada you dey drive ọkada so mana ịmụ na 13 children uche asị m gị
Amamu magic na nejiji. Kedu ihe na-enye gị moral a? Come close bịa nso. Kedu ihe na-enye gị that moral? Come close. Gbalie redio elu. Ịgbanyụ redio na mgbede a. Kedu ihe na-enye gị that moral? Iji agba ọkada mana ịmụ na 13 children. You know? Ahụ na-aghọ gị nkọ like this. Ahụ na-aghọ gị nkọ. Gị na-adị active n'abalị. Kedu ihe na-enye gị moral iji adị active n'abalị oche? Chineke ekwekwala ihe ọjọọ. Ochim, only you 13 children. Wow, Get comfortable. You are not. You didn't bothered. Ọ naghị emetụ gị n'ahụ. Gị bịa kpọpụtacha ụmụaka ndị ụwa. Nri ọnụ dị mma. Ketekete kpọkpọ. Akwa dị mma. Ketekete kpọkpọ. Agụmakwụkwọ dị mma. Ketekete kpọkpọ. Ịkpọrọ onye nke a. Gị kpega ya ada nne gị. Ịkpọrọ onye nke a. Gị kpega ya olu nne gị. Ịkpọrọ onye nke a. Gị kpọga ya ohu. Ịkpọrọ onye nke a. Gị sonye ya isi ebe a. Nke a na-ere pure water. Nke a na-akwa baro. Nke a na-eso ndị na-aṅụ igbo. Nke a na-eso ndị na-agba chacha. Ikeriela ụmụ gị. Akpa gị aka n'ọnụ. One day, one of them ga-aba uru. Asị ọcha. Amamme na-aghọta. Belụsọ ma ọ bụ na amara Chineke. Mana ị hụrụ ọdụ ha ịsọsị ide n'ụwa ọ na-ara ahụ. Chekwale ndị sọsị idirila nwanne o nwere foundation nna gị ga-enye gị. Ịmalite na foundation nna gị ma ọ na-abụ ya agụ ma o nwere ndị nna ha zụcharala akwụkwọ hapụ ha. Nna gị agbalịala ọ zụọ gị n'akwụkwọ indọntrai. Opportunity gị nọzi gị gịnị n'aka. Nna gị mụọ gị ọrụ indọntrai. Ọ bụ ọrụ ya. Ọ bụ ọrụ nna gị ịzụ gị n'akwụkwọ, ịchọ ọrụ mụọ gị, imepere gị ahịa, inye gị that foundation. Thank you. Amami na wata nna gị lekọta gị anya nke ọma ọ bụrụ na o nwere ka isi tolite n'ụlọ nna gị ibi ihe o nwere ndị na-arahụ aside. Duto nna ha enweghị ụlọ. Ọ wụ ebe ha nọ corrupt ọ. Ọ wụ ebe ha nọ mebie maka na ha na-arahụ n'ụlọ gịnị onye ọzọ. Anya ga na-erute ha. Nna gị enweghị ụlọ ya mụọ n'otu akpọchi ụnụ 17 of you. Uche ị na-ekwudo enwere ndị na-ebi na Bacha. Bacha Uche eposhi ihe aghashi ihe ayashi ya ayarame ya ụnụ sị anyị etinyere ya ọnụ asị mgbede ọma. Uche good evening. Hello Timere. Adị m mma o. I'm a first time to calling. Okay. Ịma na ite ihe na-eme ka na-arịa ka mma ọ. Ịma na ọ na-eji oga na-ekwu ụka ọ. What do you mean? Onye ọbụla na-eji oga na-ekwu ụka asị someone ga-emere ka na-asị efu ya eme gị something good na ga-eme stress. Thank you. Kedu ihe mere ya? Kedu ihe mere Clara? Ị na-amawe obi let's assume na mmadụ na-achụ gị na gị na-eme ka na ihe imego obi ọ ga-adị gị mma. Asam. Ọ dị ego. Ọ dị mma mgbe gị sị na-azụ igbe na-egwu ka na-eji na-eme ka na-eme ka otu awụ n'ezi na wafọ yu ọ dịkwa mma. Gaa n'ihu tinye ọnụ n'okwu oge gị agaala. Ngwa biko ihe m na-eti ọnụ ịma nọ ịmụ atọ dị mma o nwere mistake o nwere mistake. Enwere nke mistake. Oke nwere nke mistake. Maka na ihe mere mụọ ndekọ ọzọ awụ ihe mere mụọ ya nwa. Okay. Atọ dị mma atụtụ eme nwoke na nwaanyị onye nwoke nwere nwoke na nwaanyị is better. Agwa ya dị wele ya gaziere gị n'ọkwasị nwere nke mistake. Ọ na-asị enwere nke mistake. Mistake ya si ọwụ ihe mere mụọ ndekọ ọzọ awụ ihe mere mụọ ya o ji awụ mistake. Nwere nke ikekwe akpadoghị. Ọwụghị mkpebi ha. Ya eseri ya. Ya eseri ya. Ama mme na-aghọta wee bụrụ ya. Mgbede ọma di na nwunye kacha dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia Frank Uju ya gazie. Clara my running mate, hello Timere. Adị m mma o, running mate. Uche m na-agbalị m na-ekelela m n'isi gwa nkuru wepụtara isi ma Masa Douglas na-akpọ na mgbede ahụ. Ndewo ịma ihe nọ na anụ uche ke m ama asị 4 ma ọ bụ 5 ịghọtara dị mma mana enwere ihe mere ofu somebody mma ịghọtara ọsọ ọ chọrọ ịma ụmụ 4 ya mụọ nke mbụ ụzọ mụọ nke abụọ mụọ nke atọ gazi mụọ nke 4 ya wụ ụmụ 3 together nwoke mmadụ agbaga ka n'isi na-eti ịghọtara ya wụ na plan ihe ha plan ya wụ
ụmụ asaa ka o ji ịghọtara ụmụ isii ka o ji instead of 4 ọ chọrọ ịmụ ịghọtara so ihe awụ ihe ndaba enwere ịghọtara ọ bụta ọ wee gwa Chineke ihe ị chọrọ ọ na-emere gị bọta mgbe ụfọdụ Chineke na-eme ihe n'oge nke ya bọta ihe kacha mma wụ before nwoke amụwa nwa lee your income ịghọtara ịma mgbe mbụ those days ihe a na-ele anya wụ na onye ahụ ga-nri nọ mgbe mbụ ịghọtara a na-eji kelebacha anya na ihe gbata edukeshọn nri nọ a na-ama isi but kamgbe 2011 to 2015 till now onye ọla kwesịrị ka ọsaid otu o si amụ nwa lee your income your salary ego dị na-enweta in a month ọ wụrụ iwe onye aka ọrụ gị ma ihe na-arụta in a month awụrụ na-eme biznes gị ma your gain ọ ihe aka ide gị ga-elekwasị anya before gị mụọ ụmụ ole ga-amụ maka na possibility onye ma ọtụtụ ụmụ ịmụta onye ara ga-anụ ya ịghọtara possibility onye ahụ ịmụta onye oshi ga-anụ ya mgbe onye ahụ ma ọtụtụ ụmụ possibility onye ahụ ịmụta onye na-eji ha onye na-arịa one sickness or the other so ihe ọ ga-adị mma onye ọla ma ụlọ ọ ga-azụ ndewo injinia chere kene ka anyị jụọ gị ka nọ ya anọ m ya ga-enwe ole ka ị ga-amụde ọya ha mgbe gị kwasị m gị 4 maọbụ 5 dị mma ọya ihe mbuzo ị ga-amụ 4 maọbụ 5 otu anyị kwune ga-ama I wish you good luck. Wee bụrụ ya nwene ọzọ dị ka ibe ya wee bụrụ ị na-agakwala ịchọrọ ịdị ime ịchọrọ ịmụ nwa nwere ọmalịcha nwoke gị na ya chọrọ ịyị o nwere achọrọ m ịlụ di achọrọ m ịlụ nwaanyị alọvụrụ m ya I love him I love her ya na-akpọ ya na-ahịọ jekwanụ jee ịlụ ọbara ụnụ lekwa ma o mere gịnị ọmakọrọ biko ama m na-aweta ebe anyị na-aga jeekwanụ jee lee gịnị ọbara ụnụ lekwanụ ma o mere gịnị ma ọ makọrọ ịma ihe a mistake ọtụtụ ndị na-eme tupu gị si nwaanyị alọvụrụ m ya ụnụ agawa nke deep ịma na o nwere ike ịwọ nwaanyị gị o nwere ka ihe nwere ike isi dagharịa ya wụọ nwaanyị gị mgbe ụfọdụ ama m na-aghọta ihe a gbapụ ya ọsọ ozugbo lọvụ ahụ na-egburu na ụnụ na-ata shawama otu aka ahụ ụnụ jikwa na-ata shawama ahụ gị kpọrọkwa ya hịam ọ na-agara ụlọ ọgwụ ọ wụ nchọnchọ ego ewepụta ọbara gị wepụta nke ya nwa lee ma ọ na-arụkọkwa ka ụnụ hapụ kpọpụta ụmụaka ụwa ịta ha ahụhụ eziokwu ka ụnụ hapụ ịkpọpụta ụmụaka ụwa ime gịnị ịta ha ahụhụ ha na-arịa kwa ụbọchị niile ya bụrụ ihe ụnụ tatara na shawama ntị ọ dịkwa na Facebook anyị n'ozi nke si n'aka Nwachukwu Chimezie ọ si yu na si More Grace Mimi Vibes osi mgbede ọma isi aha gị bụ Miracle Okelechukwu isi steeti Imo na-ekiri anyị ya gazikwa anyị ahụna nke gị Pauline Ngozi Okeke Ogwu ajọ osi mgbede ọma Uche Papa Ebube na Clara nwaanyị dị sharp ọ sị mụ ọtụtụ ụmụ abụghị ihe ọjọọ mana ọ bụrụ na onwe ya ego onye na-enweghị ego ya biko amụkwala ọtụtụ ụmụ n'ihi na ọ ga-eme ka ịtụkasịa ụmụ gị ebe ha nwere ike ibu arọ nye ndị ọzọ ọzọkwa ọsọ Uche de Mike alọtago gaa mezuoro Clara nkwa ikpere ya ọsị ya gaziere ụnụ ndị ọma Eko FM ịmaghị onye wụ de Mike ọsọ ọlụla akwụghị na many people are giving testimony ma ebe oke juke ole aha ya ahụ akwa gwara gị stesi m ebe ahụ ọ na-ebe a ka ị gara ọtụtụ ndị agbala ama si na de Mike alọ ị gara ahụ ị gara iju onwe gị si ndị a na-asị gị de Mike alọtara ha manya ịma de Mike amanụ m ya mana ị malara m atọ ụtọ ọrị iji si atụ mmara gị aga ama m bọta enwe ndị na-eji ahụ ga-ebi na-echi epie abeg your pardon nsị gị na nwere nwaanyị a na-akpọ Ngozi na ọ na-acha ọcha onye ọbụla ị hụrụ gị si ọwụ Ngozi lee anya m agwa gị look ejikwara m agba bọọlụ ndị Arsenal okay anwakwala m don't try me you are threatening me okay no go on and threaten me go on and threaten me ọ chọrọ ike ịga m mana ekopụ m go on and threaten me gaa n'ihu threaten gwa m ekopụ m gaa n'ihu ọma niile anwụchara m mmiri mara m ọ mara mma na o wuteghị m amụchara m ọ chara mma na o wuteghị m ebe m na-agbakeri ala igotere gị igwe ihe ị ga-eji akwụghachi m ụgwọ abụrụ energy for energy ọra for ọra
etretinịkwala ndụ m na mgbede a gị na-akọ Cristiano Osioha si ohi zibata ozi ya na mgbede a ọ sị Uchenna na onye depo ọ dịghị mma onye depo ịmụ ọtụtụ ụmụ maka na ọ gaghị enyenwu ha agụmakwụkwọ bụ ịgba ọ gaghị enyenwu ha ọgbụgbọ bụ ịgba ọ sị Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ Cristiana ya bụ chọrọ obi gị adaala ụda ọ na-ebe ahụ na mgbede a ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igbo okwu nwa na ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio Clara biko bụ uche egidere m Mike egidere n'ata ichi na anị ya ị na-anị ya egidere n'ata kedu ebe ị gidere ya n'ata njaba ejiri ego ugwu ịmaghị onye ude Mike ijekwala jide onye ara ijidela onye isi na-adị mmasị ọdị Mike ị maghị ya ọ dị nkenke aga m nwa na ya eze na-ata njaba nwanne m ọtụtụ ụmụ dị mma n'ihi na oge ndị mgbe ochie ndị be anyị na-eji alụ oke ụmụ maka ọrụ ugbo ha anyị ga-arụ ya maka ọrụ ugbo onye gbachite ndị nna nwa ha na-eji alụ nwaanyị atọ nwaanyị anọ cherekele ka m ghọta ihe ị na-akọwa nwa na ya eze na-ata njaba ị na-akọwa na ịmụ oke ọtụtụ ụmụ na ọ dị mma n'ụwa nke ugbu a ọhụrụ akwa ugbu a na mbe mbụ kama ọ ya mmeta ọ bụghị isi ike mezigazi anyị ka n'ihi na amụọ na ogbenye ejima ihe ọma wee ihe ọjọọ mana ugbu a onye jiji ike mụọ anụ echere na ozu ole Chineke mere eme nwoke na nwaanyị a nọrọ ya ozi ije ọma na-eji ya otu a n'ihi na otu obodo a si edo ugbu a ọwụ nne bebe nna bebe udo dịrị ụlọ nwa na eze na-ata njaba ndewo ya gazie nwa na ya eze na-ata njaba ịma n'oge gboo otu onye nwere ike ịmụ 25 onye onye na-amụcha 30 mgbe ha na-ebi n'ahịa egbu ewu ukwu mgbe ka ngwanụ gị ndị iche dị mgbe ahụ na nke ugbu a nri abụghị nsogbu mgbe ahụ nri emeghị gịnị abụghị nsogbu ọzọ dị ka ibe ya wee bụrụ the more ị mụrụ ọtụtụ ụmụ mgbe ahụ the more ọrụ ugbo na-adịara gị gịnị izi ya ka ọ na-adịara gị mfe ama m ị na-aghọta mekwara nụ ndị gụrụ egwu mgbe ahụ ji wee sị onye nwere mmadụ ka onye nwere gịnị onye nwere ego ị nwere mmadụ ịka gịnị onye nwere ego mma gidigidi bụ ugwu eze mana n'ụwa nke ugbu a ihe agbanweela ihe emeela gịnị agbanweela ị ga-amụcha ụmụ gị ugbu a so ngwa onye ọbụla ọrụ ugbo n'ụwa nke ugbu a o nwere ka ọ ga-adị nọ ama m ị na-aghọta mgbede ọma uche atọ ị ka nọ ya anọ ya ndewo ị hụọna de Mike ahụrụ ya ahụ ọ dị ego gaa n'ihu kedu ebe ị hụrụ ya Eko FM na-aga na-eso gị n'azụ gbogongonggo ọ dị ego ndewo ọwụ erizi n'ọnwa anyị nọ na di ndewo Eshimaleyi street na-akpọ uche na Clara ịmụ ọtụtụ nwa na-arịkwa mma oke egbe na mgbagbu dị wọta ndị big man gboo ya na-amụ ụmụ abụọ ọwotu enwere ike ịmụfe ụmụ atọ bọtụ ahụ ndị ogbenye ndị na-amụ mụọ 12 like olu nne m mụrụ 8 ụbụlaka ọ dị ego olu nne m mụrụ 8 ụbụlaka ihe ndị a na-eji azụwu bred ndị ukwuu afọ anọ ịnụkwa eshim mgbe m tụrala vileji ime otu mmito na meshin ụmụaka eju nna aja atụ ihe ọwụ ụmụ na-ebo ya ka ọwa ụmụ ya tasọ ụmụ ya ekene na ihe mụkwara nga agọzi n'o ihe mmụnye isi ikwu dị ụmụ nwaanyị ibe m ọdọwo onye chọrọ ịmụ ma ụlọ ọ ga-azụgbuli ya nwụrụ abụọ ma otu dere ya ike zugbulie ya ọnwa ịgba ọtụtụ ndewo ya gazie nwaanyị nọ na di ya bụ chọrọ obi gị adaala ụda na mgbede a
gaa n'ihu nye aka na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke si n'aka Uche Obiyo, ọ si Uche na o tinyechara edowe aka agba egwu na ọ na-amasị ya. Agwọ m ọlaga egwu nọ n'agbụrụ anyị. Ifega aka ka onye chọrọ ire ala. What do you mean? Eme ihe bụ mmadụ dance to the rhythm. Biko gaa n'ihu. Na nke n'aka Ugo Mike Santiago, ọ si anyị amakakwa ka ọyịkwana ya mbụ ịbịa nnọọ si ebe ọ nọ na-ekiri anyị knife. Ndewo Ugo Mike Santiago, ya bụ chere obi ga-adala ụda. Mgbede ọma. Uche nwa grama dị ka aka m. Brodoyo nwafọ Obo, I'm calling from Mechanic Village, Georgie. Okay. Uche, topic ya nwere ike ịkọsụ trouble this evening na some family o. Ọkọgbawa. Ọkọgbawa. Nwoke oge ụlọ ọhụrụ ya ji igbe anya na-elu ụmụ ya. So I believe that na ọ bụ eziokwu Chineke lenye nwa agwịnụ ihe m na-ekwu, mana ị gaghị ikwe na nna gị lọhụrụ gị ụwa ga-esugbu ala anyị. Ị gaghị ikwe na ịchọrọ ụmụ ga-amụju ụlọ, cause problem to neighbors, cause problem to uncles and the friends, because ịbịala anyị ụmụaka ịbịa mụju ala like that, ile ịpụwa agụọla agụ onye nke agụọ nke ọzọ, ọzọ ebe ha nụrụ isi nri ha gachakwula la line. Ya bụ ndị ke nwaanyị topụtaranụ ejiri anabata ha, nsogbu adaa. Tụọ ya mere o ji adị mma at least onye ọmụrụ 4 ọsịka nne na ọwa agọ bịa mụrụ nụ 5 n'ụdị ọ ga-ezuli, mana the major thing bụ ịla amụ chieke ya income, mana ihe na-arụtala ụbọchị ọwụ ile arụta 2,000 3,000 la dis Tinubu regime ga akala 10 20 ihe onye metara ya ejikwa isi abụrụ asịrị ma Brodoyo nwafọ Obu. Ya gaziere gị Brodoyo. O wee bụrụ ya mgbe gị na nwunye gị ahụ na-eme enyi n'ụwa a, o nwee na mgbe ọ bịara na nke gị na ya nọrọ na bed otu afọ odu okpo ga-ejụọ ya si baby, ya sị gị my love, gị sị ya ma ndị nke nwaanyị ji ajụkarị ya wa ajụjụ, ụmụ ole ka ị chọrọ ka mụ na gị mụọ? Ama m na ihe onye ọbụla na-ekwu 3 or 4 is okay. 3 or 4 is okay. 3, in fact 3. Onye ọbụla chọrọ 2 boys 1 girl. 2 boys 1 girl. 2 girls. 2 boys 2 girls. 2 boys 2 girls, you know. Onwe onye na-ekpufe 3-4. Mana ugbu a what is happening? Nwaanyị ọma gịnị na-eme? Nke a na-eme ya naghị. Nke a na-eme ya naghị and still counting. Wait o. Ịmakwa ihe ilekwa anya asị sometimes ịtakwa egbe bịara buru nwa ụrịọm ọkụkọ, ịtakwa ọkụkọ bịara chịfụta ụmụ ya, so nwa ụrịọm buru ya. Uche ịmakwa sometimes ọwụ nke nwaanyị ọ chọọ ụcha obi ya. Mana mgbe ọbụla nke nwoke adabịga match every time match a na ike match a na-agwụ ya. Mmiri tasa n'ala ube ruole. Every time mmiri tasa ya nọ ya n'ụkwụ ị ma na o nwere ụmụ nwoke o ruchara n'ogo nke na ha chọ ịgba maachị otu a, ha ma na-eji aka ha bupụra nwaanyị ha mmiri ha ga-asa, ji aka ha kwazie akwa ndina, ji aka ha zaa bedroom, mezie Stafford Bridge ebe a ga na-agba maachị ya, dị njikere chere ị ga-egbu nwaanyị ahụ, ị ga-egbukwa nwaanyị a. ịma na otu ya asịkwa na ugbu a na-enye ya agbawa n'ezi. O nwere onye kpọbatara sị na ndị big man, ndị nke ji ego, ha anaghị amụ ọtụtụ ụmụ. Ịma why? Maka na ha nwere ọtụtụ ihe ha na-eme. A big man hapụchala kọntraktị ihe ndị na-akpa ya, mana a poor man na-enweghị ihe ọ na-eme, ihu ya nnọọ ya na ụra na-enweghị ihe ọ na-arụ, ihu ya ebe ọ na-ejizi nwaanyị ya ezu ike. Eziokwu. Ọ na-ejizi nwaanyị eme gịnị ezu ike. Unu bi na one room were cotton dị maka etie ya, mana mgbadamgba na-agba n'ebe ahụ unu ji cotton dị maka etie. Ike agụla. Mgbe ụfọdụ ụmụ na-amara na mgbe ọ na-ahịọtụ. Ọ dị ego. Unu na-ayasa ụmụaka ndị a. In 2 months ịmụ na 3 children. In 2 years. In 2 years unu amụọ na
3 children. Divide ya 8 months unu na-amụ nwa. Akpa gị aka n'ọnụ ga-esi Chineke n'azụ. Ike gwọrọ. Mụkwa ka ị ga-azụli. O nwere ọtụtụ ndị nne na nna na-enweghị ọnụ okwu n'ezinụlọ ha taa n'ihi oke ọtụtụ ụmụ ha na-ekwu okwu ya. Maka na nwatakịrị ọbụla onye nna ma ọ bụ onye nne nwa ya na-enye nri anaghị enwe ọnụ okwu. Ị ga-asịwu nne ya na ọnụ iji ekwu ya. Kedu ọnụ ị ga-eji ekwu ya? Ọ na-aghọrọla gị responsibility. School fees ị naghị akpọrọ ya. Oge ego o ji amụ ọrụ ọwụ gị nwa na-akpọ. Nri nkịtị n'obi you dey give am. Akwa ọ na-asụ n'ahụ ọ bụghị gị nwa. Ụlọ ọ ga-ebi ma ọ chọwa ihe ọ ga-amụ. O nweghị dị contribution ị na-enye na ndụ ya. Kedu ka ị ga-esi akọntrolu nwa gị a? Kedu ka ị ga-esi esempọs ya? Kedu ka ị ga-esi ewedara alụ ya? Mgbe ụfọdụ gị so ụmụaka ndị a na-akparị gị ịma why? Maka na ihe eji akọntrolu ụmụaka ilu uzugo ya. Ịma na o nwere ihe eji akọntrolu ụmụaka. Mgbe anyị na-etolite nna gị ma tretin ya gị na ọ gaghị akwụọra gị ụgwọ akwụkwọ. Nna gị tretin ya gị na ị hụrụ agba inye ị na-akpa na ị na-akpazi ihe agba ị gaghị aga ha akwụkwọ. Ị ga-akpaziriri agba maka na o ji ego ahụ o ji eme gịnị akọntrolu gị. Mgbe ụfọdụ nwere ka ị ga-esi kpajọ agwa nne m ebuo gị ọnụ gị chekwa na ụka wa abalị nne m eme gịnị ebuo gị ọnụ gị mewagode fasting gị ịnwa akwa na anwa gaa na nke onye ọzọ rie nri. Haleluya. Nne m buru gị ọnụ gị gaa na nke nebọ ga rie nri. Hapụkwa ugbu a ndị stranger ga-abịa hụ ụmụaka. Junior you go chop Junior agamaburu. Junior agamaburu. Ụdịrị crime ọwụ mgbe anyị tolitere ịga na nke onye ọzọ ga rie nri. Hapụkwa ugbu a ụmụaka 16 years na-anọ na restaurant ebe a na-ere nri na-elu mmanya na-eriri nri ndị nke na-agama onye ọbụla wụcha mama put. Who are you mgbe ahụ ịga na mama put gị iri nri? Ọsọkwa ofe nne gị siri ya gbaa ụka. My mother siri gị. Who are you imepe ọnụ si na ofe nne gị siri na ọ dịghị mma? Nne m si ya yara mee ya mgbe ahụ. Ya sị gị hapụ ya chifu ọ ga-arahụ. Chifu okwu ọ na-arahụ ya si ofe a na-anọ 2 days na-arahụ. Tupu ị na-aghọta ihe na-eme ofe agwụla. Mami na-aghọta. Isi na ọ naghị atọ ụtọ ya sị gị na ọwa akwụkwọ nri njisie ya odebe. Ọ ga-ede. Mgbe o dere ụtọ ya apụta. Ị ga-echekọta mgbe ụtọ ya ga-apụta. Nri agbọ. To your greatest surprise, ị gaghị emepe nwe ọnụ kwuo na ofe ahụ atọ. Who are you? Imepe ọnụ si na ofe nne gị siri na hapụkwa ugbu a. Hapụkwa ugbu a na onye nne ga-esicha nri nwa ya aha ya ka ọwa ala gaa na mama put gaa zụrụ nri bata. I don't like it. Ọwụ ihe m chọrọ. Ọwụ ihe m chọrọ. Klara ihe mebiere. O mebiri emebi. Ọ gwụrụ agwụ. Ihe emebiele. Ọ laala. Ga ịhụ nwa shịrị lee ya na mama put ebe ya na nri na-alụ. Mgbe ahụ mitin ka anyị na-atụọra nne m. Ego m ọsọ ga-eji azụtara m akpa ekeresimesi. Kedu ebe ọ gara? Ọwa anyị na-arụ ka anyị na-eme akaụntụ n'aka ya. Ịchọ ịta biskit ga submit. Ọ dị ka ebe a na-apasị akwụkwọ na senate. Yes from my father. Ga kpesara ada nne gị. Asị gị oke na a ga-eleba biil ahụ anya. Agajizie nwayọ kọwara nne gị na ọ chọrọ ịta biskit na ego gị yo. Na-aghọta ego so ka aga m akọnsida ya. Amarakele ka a ga-esi tinye okwu ahụ ọnụ tupu etinye aka n'ego i nyere nne gị ewepụta ego iji ata biskit. Ọ dị ego o wee mebiele. Mana ụwa nke ugbu a nwata na-arụ ya na-ata. N'eziokwu. Nwata na-arụ ya na-eme gịnị? O nwere nke ka na-enye nne ya ego si ajide. O nwere nke ka na-enye nne ya ego. Onwezi nke na-enye mere ụwa ji mee gịnị mebie. Ịma ihe nne na nna anyị gbochiri mgbe ahụ bụ anya ukwu. N'oke akpịrị. N'oke akpịrị o nwere ụmụaka nwere oke akpịrị. Ịma oke akpịrị na-ebute ohi. Ilongo oke akpịrị. Ihe nne na nna anyị ihe a mere mgbe ahụ bụ ime ka anyị nwee ntachi obi. Na ihe ị nwere zuola gị.
in difficulty mgbe ahụ ị ga-ama ka ị ga-esi eme gị atachi obi ị ga-edinwu ya ihe siwe ike gị ma na-eji mana nke ugbu a ọ na-esi ya ike gị hụ mmadụ agazuru ihe onye ọzọ ma ya amapụ soro nwoke ọzọ ị ga-ahụ nwaanyị nnọọ maka na ọ chọrọ iri noodles ọ bụ ihe eji gaa sụbarịa ya look at you ọ bụ ihe eji gaa sụbarịa ya just otu paketi otu paakị iji tie mkpu ya niile ike gwọrọ maka na inweghị ntachi obi ikekwe nne na nna gị azụrụ ihu gị n'ụdị ime gị na ntachi obi ọ rawa ahụ chinye garị na mmiri ṅụọ ma ọ na-adịghị mma taata ọ ga-adị echi mgbe ọ na-ara anyị ahụ n'ụwa nwanne anyị anaghị ekpe ka shuga ka anyị anaghị ekpe ka garị ka anyị maka na anyị kpetere na garị bidoro zọwa ndụ kemgbe afọ 1949 amami na nghọta o siwe ike gị chinye ya na mmiri loo ya na-enwukpe anya tarịtarị Chineke na-asị nwa m ị nwere obi mgbe ndidi ọ ga-agbanwe mana ụwa nke ugbu a ọtụtụ ndị mmadụ enweghị gịnị ntachi obi ọtụtụ ndị enweghị ntachi obi o nwere ọtụtụ ndị na-achọ dị ihe rawa ahụ agala ha gazuo ohi ihe rawa ahụ agala ha gagbawa akwụna ị ga-anụ biko abịakwa m owe taa ahụ biko bịakwa m owe taa ahụ na-atala ahụ nọ mba mma gbukwu ụwa ka m ugbu a mba ọ dị ego mgbede ọma Uche Clever Ọnụọha ndewo Odogwu na redio Clara Keys si na Eko Ada Eko FM ịma Uche yarị laud ọwa Eko ịma na ọ na-arịkwanụ laud gị nwa m ihe ị na-ege ife ahụ gbata mbọ Eko kwọla ha mgbịrịmgba biko kwọla m Eko mgbịrịmgba ịghọtara Odogwu biko Tọma Daman ihe nyere oke ibe ahụ biko tọma ya Tọma Daman Tọma ya ha biko onye gị na ya na-ekwu ma isi akwa na uche kementị oke ajụjụ ejuru na ọrịa ejigbe mkpa ịma ọrịa ụzọ abụọ onye bụ ego enweghị mmanụ bụ ego uche geche ụmụ 100 menene ịghọtara bikos achị nwata gị akara ọ wee ya ka ọ na-aba akwa ebe m gara iburu ego mụkọọ no problem etile ebe anyị pege na ebe m chọrọ ịgba stọd na awụ enwe ochere garị ga-amụkọ ụmụ ile egahụ even skuulu ha echekehụ elejige ha na gị na amụkọ no gechie mụrụ nga ị ga-eme na ị ga-azụli atọ izu oke uche atọ omi ọya oke wọtara bikos ịmụ 4 5 6 7 ịhụrụ ibe gị akwa ibinigidekwa ga ejiri mebi ibi n'ụlọ tenant bere jụrụkwa ụgwọ ụmụ ile ga-ehụ ele ntị amụ bịa mụrụ 20 mụọ 30 uche ele onye ha gara ebe ga akpọpụ onye ka akpọpụ onye biko uche n'uche obi ke m onye na-enweghịkwa ochegharịa ya ọzọrọ even ndị ekwu ego tepụ na uche some of them mụ ga-atọ some of them na mụrụ ga-atọ enwere idea so ndị na-enweghịkwa ochegharịa ha mụrụ atọ ya gaziere gị nọ Mike E ya gaziere gị nwoke ọma enyi ọha gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma n'ozi ndị nke adọpụta na Facebook anyị bụ nke si n'aka onye kachi nwalọzie ọ si gudo na nke si n'aka Wilson White Favor ọ si very nice na-abịakwabịa kelee anyị Uche na Clara ndewo na nke si n'aka Augusta ọ so Uche ọ dipendekwara otu Chineke si nye ya bụ ụmụaka na Chineke bịa nye ya ụmụ nwoke abụọ bịa tirie ha otu nwaanyị na ọ dịkwara ya oke ọ dị oke nọ for people maka ndị na-ejighị ego na-aghọta na nke si n'aka Ella Ijeọma ọ sị mgbede ọma my people ọ sị anyị well done ọ sị ọ wụrụ ma ya nwa n'ise ezuolara ya na nke si n'aka Ụzọma Anayo Chukwu Progress ọ sị mgbede ọma Uche na Clara ọ sị ọ na-ege anyị na-ekirikwa anyị si na World Bank ọ sị Uche 6 dịkwa oke isii dị oke na nke si n'aka Favor Wisdom ọ sị mgbede ọma ndewo na nke si n'aka Juliet Ụzọma ọ sị Uche na Clara ndewo ọ sị enyi ya 4 maọbụ 3 n'ozuole na sa average man ịghọala ahụna m nke gị Idialụ Joseph ọ sị na ya nwa na wonda ka onye salari ya na-erihu 70,000 naira si enwe ụmụaka 8
na ọbụla dị rich man amụrụbeghị 3. Okay. Thank you. Ndewo. A month, they know they pay you reach 70k. Gị ga-abụsịa 8 children. 80. Ndị bishi azụ. Ị ga-eji 10,000 naira azụlite ụmụ enye ofu nwa gị nri in 1 month. And other expenses. Ha, himuke erige. Na Clara nwoke ọcha. Ihe na-eme anyị mere gịnị si anyị n'aka. O nwere ọtụtụ ndị ahụhụ ha na-ata taa wụ n'ihi oke ụmụ. Bụ n'ihi oke ọtụtụ gịnị ụmụ. Amami na-aghọta. Ịmụ 2 ma ọwa 3 is okay. 4 is okay. 5 6 Ijikwa ego gị. 7 asatọ ego ijiri ego bụsịwa ụmụaka mana ị na-ejighị mụrụkwa ka ị ga-eme gịnị ka ị ga-azụli mgbede ọma. Uchechukwu nwa gara m udo dịrị gị. Dịkwara gị. Nwaada onye eze mkpọka anwụchilo. Onye nụ ya na-ekwu Michael akwụ nke ejide Mike mara na-eri igwe na Douglas. Mike enwe fonu. Onye gotere ya fonu? Azụrụ m fonu. Achọrọ m ịgba Uchechukwu hụ na igwe aha m agagharịga. E bịara abịa nye m otu bọtụrụ mmanya. Fe nwụọ na ọ bụrụ na ịkpọrọ mmadụ bịa mgbe onye ahụ na m gara abịara alụ mama ka ukwu m. Aga m agba gị akpụkpọ n'ihu James Omotosho. Eminere m ya. Aga m eso gị aga. Nsogbu adịghị. Agwara gị na igwe m na-esega gị isi gị nke dị mma gazi m esi gị kelee nwe esi dị alụ na kelee mụ na gị ekicha ma gwagwa gị ego ekpe ịga mụ ya ma ebe izu ụka 3 na ekwucha ụgwọ a na ego ikwuru efuela n'aha nna m wụ akwụ ga ekpecha elekere otu o jiri izu ụka 3 ga-abịa ma ebupụta akwụkwọ mụ na gị dere ya sị gị na agrimenti is agrimenti ya na wee tụpọtụrụ mmanya nye m si onye ọbụla ịkpọ bịa nga ngwa onye a na m mere trafụ na m ga-abịa arụ mma ka ukwu m ihe ime gị tinyewakwa allegedly o. Ndị ebe shop gị nọ biko. Iru na Douglas, iru na Rotobi ga left. Cross road ga right. Look at you. Dey Mike shop ya nọ na Tetilo. Look at you. Your own day Mike AI. Na copy kichi ime mi ya. AI kpọbatara. Chineke mekwe ni Mike akpọbatara. Mike AI kpọbatara. Kodi Igbo mọrọ nze ma ọzọ ka ilebake n'anya na ọwọm dị n'ịmụ oke ọtụtụ ụmụ nye ndị na-amaghị ọ na-etinye nwoke na nwaanyị na-agbagharịa dịka anyị si wee kwuo ya na mbụ. O nwere ọtụtụ ụmụ nwoke nwee ọtụtụ ụmụ nwaanyị na-anaghị enwe rest. Udo gbara ọsọ na ndụ ha. Ha na mgbe ọbụla ha na-arụ ọrụ ka jaki na-eri ka ndanda. N'ihu na enwekwara ihe ụmụaka ha kpọpụtara ụwa ga-eri. O nwere ọtụtụ ndị ego ha na-akpata ya bụrụ na ha mụrụ ikekwe ụmụ 2 ma ọwa 3 ha karịga far in life. Mana 13 children penti gari ọ na-ezu. O wee rie ya n'ụtụtụ abalị erikọ chọọchị agbasa ma ọ bụrụkwa ma oge ezuo ofe akpa rice o nwere ike nọdụ 1 month. 13 children na unu gị ji chizuo onwe gị ahụ gị na your wife. You know? Ọ na-etinye nwaanyị na nwoke na-agbagharịa di na nwunye ọ na-etinye ha na-agbagharịa nke nwaanyị agaghị enwe rest nke nwoke agaghị enwe rest. Ịma ngoji ka njọ enwere mgbe ọ na-eru otu ọrịa abịa ya ha niile adacha ọrịa. Ọghọm ọzọ dị na ya wee bụrụ na-eme ka ụwa na-arụ ụmụaka ndị a ahụ dịka anyị si wee gwa gị na mbụ ịkpọpụtacha ụmụaka ndị a ụwa na-enye ihe ezi ọzụzụ na-elekọta ha anya nke ọma ọ na-eme ụwa na-ara ha ahụ ha dị ka ndị ụwa na-agbawa 0 maka inye ha ọnọdụ dị mma. That foundation is not there. Ị kwesịrị ịtọrọ ụmụaka gị ntọala ha ga-eji etolite. Ntọala dị mma. Ọrụ ịmụghị ha akwụkwọ ezoghị ha ụlọ akwụkwọ o nweghị dị ihe imere ụmụaka ofu mkpụrụ ala inweghị ụlọ nkịtị get gị kpọpụta ha ụwa sị ha bịa tagbuo onwe ha n'ahụhụ ha bịa rụwa ọrụ agboro.
ọ dị ego. O nwere ọtụtụ ndị na-agabiga ihe ha na-agabiga tata maka na nna ha felụrụ, maka na nna ha kụrụ afọ n'ala. Kwuo na m gwara gị. Amami na wọta koodu Igba mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm. Biko ya egbutele gị na akụkọ ụwa agaghị abịara gị na mgbede a. Chebiri anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7. Chebiri anyị mgbe ahụ ọ ga-eji ya bụ nkeji mgbe ahụ ọ ga-akwa elekere 7 nke ụtụtụ echi maka akụkọ ụwa na nkenke. Ya ewutele gị o nwere ihe mere ya bụ ede jiri wee bee enweghị n'ọkwa. Tuturu mgbe ahụ onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa n'obere nchi. N'oge na-adịghị anya kpọmkwem mgbe ọ ga-eji nkeji 30 gata elekere 6 nke mgbede a. Ya bụrụ ma anyị gbapụcha aka ahịa ka chi nwa ọgọgọ na nọbụ the sports chef ha ga-abịa nnọọ bụrụ ochie maka ihe omume anyị bụ Eco Sports. Cheta na ọ dịla ada ọwa ka ọ na-adịla adọ gị nwa ma ihe ị na-ege. Onye ọzọ ị nụrụ olu ya na mgbede a bụ Nwada Clara Nwokocha. Ndewo. Uchenna Clever Ọnụọha bụ aha m. Ewenna sị ka mgbede taa bụ Mọnde mkpọ gaa n'ihu na-amara gị mma. Ndewo. Onye aparịsa nwa hụwa n'okwu aja ejeje nwa enye akụ enye ihe niile a sịkwala gama amụrụ nwa azụọ nwa ya amụrụ nwa azụ nwa ya amụrụ nwa azụọ nwa ya dị anwara aka eto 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 onye saya masa nwa keko onye saya masa nwa kwụrụ onye saya masa nwa kwụrụ onye saya masa nwa kwụrụ onye saya masa nwa pupu onye saya masa chenye nwa ịmụcha nwa na hazie mmụ ịgbacha akụ ya la achọnụ ụwa anya sonye ga-adịle gịnị